Yo ya sị ma gụrụgụrụ ya abata Jabid n'ụga na nwa ihe dịka ọbara eze nwaanyị ọhụrụ eze nwaanyị ka ọ bakwana aka ji ọkwụ na eze nwaanyị Jabid n'ụga na nwa ihe Igbo ka a na-ede maka ọdụ ka tome anọkata nọta ife dị mma ana m ahụ mkpọmkpọ ndụ na nka na nwa ihe ụdọ mbe mkpọmkpọ na nwa ihe Jabid na nwa ihe akpọ ya mixed gender tag match. Gụnụ ka nke pọtị gụnụ ka ndụ na nyara onwe ni. Let's return back to our root. Ọsha mbe ya maka a na-ekwe ekwe a na-eme eme ụgbana ka etele uli n'ahụ ụgbana na chatọf kekekekem Jabid ojewe nkwufute si neluo ya anya ọsọ ya na ya na-agba mgba o pere mpe mmadụ dị iwe ọkụ o wee n'iwe ọkụ tiwe akpa n'ahụ mgbagbo na iwe ọkụ oke kọta na ya Jabid nke ụga ogo ya na-alụ n'isi ya n'ezie mkpọmkpọ pere mpe ọgbanye ihu elu ọ gbatara ya mma Jabid na nsụkọrị nke eze nwaanyị eje efio ya nzu n'azụ ọ mụrụ ya ka onye niile eri ka eze nwaanyị eje efio ya nzu n'azụ ibe amụrụ amụ ọ ka ibe agbụrụ agụ ka abịa ọ na-eme ibe a na-ete aka procrastination mgbọmgbọ na nwa ihe Jabid na nwa ihe ofe akpụrụkpụ ndụ na-amụri onwe iyo ofe a jere ịgba ahụ ọkpapa ikpo hei ịnụkwa silima afọ Anambra passport of Anambra Nhariana Jabid abata ahịa ejekwa ntọdo ọfịa ibe na okwu ha ọfịawa ebe n'ọlị mkpọmkpọ ekweghị ife ji ahụ mkpọmkpọ ndụ na nka enwere isi mmana na nka nwee mkpọmkpọ kpachaghị na ndụ nkenke biko na nke ọnụ pekarịchara na egbo ine mkpụrụ onye toro ogo bụ ọnụ ọkwa ahụ nkọ efri na ego 1 2 3 mkpọmkpọ fụtawazie atụmanka si ejikwa etụsa ahụ bakatọmbụrụ Jabid na mkpu na-eme ọmụhụ mgbe ọ ma agba ụdọ mba abata nke na-enwe mkparị Jabid sokwu na na-eme ọ bịakwara ịbịa mgba ụdọ mbe ọ chịrị ya arị nke nwaanyị itikwa ire ya obi nwaanyị na-achị nke nwaanyị a na-ene ka mmụọ o ji ekwe mnwe nke a nara ike izizi ọdụ n'ana ọzọ nabata nke Onu Ndi Aguata a sị nga anyị nwere Igbo nwee oyibo ọtụzigana mkpọmkpọ aha dị na isi kpọfụta nwa na anwụ ibere emechi ụwa ọhọ ya aka otu aka ọtụtụnye ya nke ịtọ ọhọ ya aka otu aka ọ tụzuru ya mgbere ịtọ wee mezuo ibe dị n'akwụkwọ nsọ na ọha da anyị ka ọ na-adakọrọ ọ sị ya dị eticha asị ya gbatukwuo na-abịa ozukọ ike ịhụkwara mmegide mkpọmkpọ anya adịghị ya mma ya asụtigbuo nwa ihe Jabid ejidebere nwa n'ọha ọfido na-esi ọkwalituo na Jabid na ihe Jabid na arụ ana Jabid na ụmụ oke Igbo eje bụọ na Onu Ndi Aguata were nwayọ 1 onye ike ọgụ adịghị ekwurekwu ka ejiri mara m mkpọmkpọ ọkwadogo mere ibe ọ bụ na itichara nwa ehi nwoke na nwoke na ọkwa ka ndị na izije hafụ nwa ehi tie ibe nke eze nwaanyị a na-akwadokọ pa na ike ị ga-akwara edi n'obu eze nwaanyị oko ọgbanye na-azụ enukwu ụdọ mbe ndọ na nka ya nke ugwu ya nke nwaanyị ụdọ mbe ka aha ya wụ
o yiri akịrịka ife na-eche na onweghị ife ọ na-esi ncha n'ọnwụ kwa ya na anụ di ya ọ ya metere ego eji mebi ya ọ tụọ na ihu n'anụ ọ ụdọmbe wetere ego eji mee ego n'isi ya ụdọmbe ọ ya na anụ onwe ya ejekwana n'ịma ya ọla ya gbaji ya obi yo ye ya bịata nja ọ ha na otu aka anụ ya oruo na anụ bụnụ ka asa ndụ mee ka sọọsị nwoke eji ha ma nwoke ka ọ nwaanyị mara nwaanyị ka ọ asị mba wika vesel babe David mụ na ha ụkwụ adụ nwanne na nwa ka anyị wụ David afụtakwara rapara ke na-ejebe gbọ mkpọmkpọ na-ene ya n'ihu lọvụ dịkwa ka ọ na-esedusi mkpọmkpọ pa gwara nkwe o si nweta wee na-emere ebere maka owu isi hey eze nwaanyị n'ibe a na-akpọ ya egwu ekwe ka ọ gwụkwanụ afịawa ya aka ma n'obi pịara hawa ya hey David alụọ mgbu onye wakpokwu nwa ihe n'ike hey ịnụkwa mkpọmkpọ ọgụ na ube a ụdọ mba na-enene hey mkpọmkpọ ị na-asara nwaanyị fụtakwuo ama ọkwara ka m ji ejighị m eji nwa emu jegige ibe na nka ejighị m eji nwa emu ewe ọrụ dị na nka o kpara ihe mejikana n'ihu ọha na wee hene ka mkpọmkpọ ejideghị onwe o jideghị obere utu ya aka kwe hụrụ ọsị ya dịbe chọọ ka m mere gị nke nwaanyị a na-enene ọ dụọ ya aka n'isi asị ya biko makụ na ama amakụ ọ kwado mmakụ ka o jekwe ndị na-agba mgba ya adụkwa ya aka n'isi ọhụrụ n'azụ ọkwa ya dado merie ya ọka mma 1 2 hey ụdọmba ekweghị kere gbagbara ya isi ụdọmba ekweghị ya ebere wiile ọ na-atụ ihe ndị ya ka mkpọmgba jere oje lafta ya obunye ya tiwe ọka mma o tiri ya uche bata tụtụga ya mbara ọkwa ya isi n'ukwu iso good na-enye ya nsogbu ọ kụchara na ya ọ na-eji aka emetọfụ ụdọmbe na nka onye ọhụrụ agwakwa o mee smackdown okwu n'ihi n'ọlị 1 2 o David agbatara mechụọ ya nwụ anụ hey the fleece ya fụwa ha azụ asị nsogbu adụ udo ji afụwa nke nwaanyị ejewa ha gba tụkatụka oke kọọ ya n'ọkpa oke ya tizuola ya ṅụọ ya dịkwa etizu eze nwaanyị ndị egburegbu maka ndị ọga David ọgbapụtara o ji etizuo nke na-abịa hịzọ nwa ihe mkpọmkpọ etichasị ya na ihe ọhịa n'ahụ ụmụvugene mbara ihe ọhịa ka ọ na-ekirite nwa ihe kuri ya gbawa ime nje gbaba ihe n'ụsọ ọfụ ahụ tichara ya wee dịka a na-eme ịdai o jiri aka dị metọfụ David na nsọkọrị emekwa mmeri ụdọmbe David ejikọta nna ya na atụmakasị ọ kpara n'isi ọ bụ onye ihu na-anụ smackdown onye na-ayị ike egwu ọ so ozubeghị na nwa na-agbaba ya anya ọrụ ya na ya aka ka na ha rịa aka o wekwa ya isi na mkpara onye egbe abịakwa ya ubi ụmụbata ite ọkwa ya ubi ibe ọ tụzụga ọkwa ya ubi mmefu ahụ ọsọ gụnụ ka ya ubi na-mere ubi gụnụ ka gụ na ndị na jidu David nọtara adụ David atara adụ ya atụfuga ha n'ite ya mbara ese ọ na-abịa ubi ekweghị elite na nke o kpu n'isi ya chefuchi ọmanụ
o so ya ọsọ ya mgbe amabata ha na nwa iyo mabata ha na nwa iyo jabi ọdọ mbe were mekọrọ ojeri ibi ya ọma ya sụọ na ihu n'ala ngwa 1 2 3 ee ndị na nke emeri ya ndị ọga awụbeghị nne hey ke na-atụ ha ka sụba Onu Ndi Aguata aje metọfọ ọpịpịa